onye na-ebia n'anya abịakwa osu na adụngụ mmụọ. Enwere akụkọ mma akọrọ unu. Chineke gbara ụmụ anụmanụ ọgbakọ n'elu igwe. Mbọsị ahụ ọ gbara ha ọgbakọ wee ruo. Ọkwa unu ma na mbe nwere nku? Yes. Thank you. Unu kwuru ọfụma. Mbọsị ahụ agbara ha ọgbakọ n'elu igwe luru. Ụmụ anụmanụ ndị ọzọ agbagochana n'elu igwe, ụmụ unu na-efegochana. Bọtụ mbe nwere nku na ọ bụ na ha hapụrụ ya wee fegobe ka aga ọgbakọ ahụ. O wee yọọ ha ayịyọ sị ha na ha nyetụ ya nku ofu ka o nwee ike so ha gaa ọgbakọ ahụ n'eluigwe. Mbọsị ahụ ruru mgbe ha ruru n'eluigwe. Ka ha ruru n'ọgbakọ ahụ, Chineke wee pụta. Ịma Chineke pụta jụọ ha sị na onye ọ gwara okwu ọ gwa ya afọ ya, ọ jụọ gị afa gị ịgwa ya afọ ya. Ọ jụọ egbe sị na afọ ya bụ egbe. Ọ jụọ ugo si na afọ ya bụ ugo. Ọ jụọ ọtụtụ ụmụ anụmanụ ndị ọzọ dị iche iche, ha kwuchaa afa ha, o ruo na nke mbekwu. Ịma na mbe dị aghụghọ. Ajụọ ya afọ ya, mbe sị na afọ ya bụ unu niile. Ka mbe kwuru na afọ ya bụ unu niile, onye ọbụla na-enye ya. Chineke sị ọkwa afa gị bụ unu niile? Ọ sị ee. Ka o wee malụ ụdị nni na nni one ọ ya ebutere ha. Mgbe a Chineke baa n'ime ụlọ wee bupụtara fa nni. Nni o bupụtara ha bụ nni ha ya eri, nni mbụ ha ya eri. O bupụtara ha nni mbụ ahụ. Chineke wee jụọ mbechi ọjọọ Chineke sị ya kedu ndị ka onye ibutelu nni? Chineke wee sị ya n'unu dum, unu niile. Ọ sị oke. Chineke wee baa ahụkwa. Mbe wee sị ha ụmụ anụmanụ ibe ha, kwunu fụ n'unu niile ka ebiri na n'afịa bụ unu niile. O buru nni ya furichaa. Nke abụọ wee ruo mgbe Chineke bupụtara ha mmanya. Chineke amaghị nọ so ofu onye riri dị nni, na ọmanụ sọsọ mbe kwuru ihe riri dị nni. Ọ bụrụ na ihe m na-ekwu. Yes. Mgbe ọ bịa bupụtaziala ha mmanya, mbekwu mapụtakwa si na maka ọnya bụ Chineke che na ọnya bụ onye isi. O wee jụọ sị ya Chineke onye ka ibu iri mmanya? Ọ sịkwa ya na unu dum, unu niile ka m bụ iri mmanya. Mbe si ya oke. Chineke bụ ahụkwa. Mbe wee buru mmanya niile a wee ṅụchaa. Ụmụ anụmanụ afụgonu na mbe jizi aghụghọ wee na-eso ha. Ha wee na-akọrọsịkwa mbe nku enyere ya fepụ nachi ya n'ụwa. Ma mbe rijuo na n'afọ nụ, o nweghị n'otu o esi na-achitekwa n'ụwa na ọ bụ na o jiri nkụ. Ọ chọcha ihe ọ ya ma ọfụ o wee si n'eluigwe wee mee gịnị datuo. Ka ọ daturu na ana ọkwụnụ fụ n'azụ okpoko mbe nwere ka ọ dị. Ọ maka na n'eluigwe ahụ o si wee datuo na ka azụ ya ti wee kurikọọ. Ka azụ ya kurikọrọ mbe anwụchaana. Ọpọsị na ọ na-anwụ anwụ, ọ ka dịkwa aghụghọ. Ọnya ka ọ ya abụ mmadụ mechi ya sị gị na ede ka mbe ma na ede aghụghọ. Mba ahụ ya ahụ wee kurikọọ ma na ihe ọ ya eme. Ejuna wee galụ. Ọkwụnụ mana okpokolo ejuna na-adịbakwa ka okpoko mbe. Maka ịhụnanya ejuna nwere n'ebe ụmụ anụmanụ andụ ejuna esighị ike. Ejuna wee were asọ mmiri ya wee techikọcha okoko mbe a, tibekwa mbe okoko ya, tichacha okoko mbe. Onye mere azụ mbe ji wee dịcha otu ahụ ọ dị, ticha okoko mbe ahụ. Alụlụ a na mbe tụtụrụkwa ejuna tụị n'ọkụ. Ejuna wee na-eme pịọ mịọ mbe biko ọkwụ na afụ na eti ejuna n'ọkụ na o nwere ka o si eme. Ihe ahụ ọ na-eti bụ mbe biko ihe ahụ o kwuru mgbe ahụ mbe tụrụ ya n'ọkụ. O ji asọ mmiri ya wee mee gịnị ya chicha ya. Onye mere mbe asọ mmiri ejuna ji apụtasị nyefe ya mgbe ọbụla. O wee were ejuna tii n'ọkụ. Ejuna wee na-ebe akwa ahụ, begide akwa n'ọnụ ọkụ nyụọ. Mbe tụtụrụ ya bụ ejuna taa ifochakpi. O nwee ihe unu mụtara n'akụkọ ifo ahụ nke ọkịta? Maka na ihe mbe mere gịnị Adịrọ mma. ma ngwa kụọrọ na ya aka. Ụmụ ibe anyị ekene ụnụ, ụmụ ibe nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. A sị na ọ ga-adịrị na mma n'ụbọchị nke taata. Tupu anyị aga n'iru, anyị ga-ekene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, kene ndị ichie, kenekwe ndị amaala ibe m ndị kwere n'ihe otu kwuru ndị ọ ga-adịrị mma. Ụmụ ibe dịka anyị si kwuo, anyị na-ewetara ụnụ ihe gbasara mbe, ihe gbasara mbe na ụmụ nnụnụ, akụkọ gbasara mbe na ụmụ nnụnụ dịka ụmụnne anyị nọ ebe a kọwara. A na-akpọ ya ifo, mana ihe niile a na-akpọ ifo is about education, is about development of the mind, the body, spirit and the soul. Ihe anyị ga-akọwara ụnụ ebe a bụ ihe gbasara spirit, which is the role mbe played as a deceiver, which is the spirit, the same role the snake in the garden played with Adam na Eve. Ọ bụ ihe mbe played here.
So n'ụdị nke a mbe gwara ụmụ nnụnụ na ya bụ nna m ọha, which is Amadioha. Now ewee jee njem erisie nri. Mbe ihe ọbụla ewetara mbe si ya bụ nna m ọha risie. Oruzie mgbe a ga-ana ana oge ezuchi ijiji, because ndị Igbo si na onye jebere ihe nyuchie nsi ụzọ na oge ezu ijiji mgbe ọ ga-anata. Based on Inner Builder Academy, ihe ọ na-ekwu maka how to develop your spirit, spiritual awakening, spiritual awakening. If your spirit is not awakening, it will not be able to connect with the mind, because the mind is like antenna in the space that you will use to run your television on earth. So this your television na-ekwu maka spirit here on earth. For the television to be able to connect, or your radio wave, to that satellite in the space, you must be awakening. So in this aspect, a na-ekwu maka ifo spiritual awakening, to awaken the spirit. If not, it's just like, let me give you a simple example. Ndị Afrịka na-aga ibiri ego na the west. Ibiri isi ego na the west, ichefuo na ọ bụ west ya control si everything ọ bụla ị na-eme. Ọ ndị China ka ibiri ego, they will control it. Mbọsị ịjụ ha nakwara gị ego ha ịba na akụkọ. The same thing, mbe bororo winds nku wee je na nke ndị enigwe, je n'enigwe through every trickish means, because a na-ekwu maka trickish here. Trickish because the earth you see without spiritual awakening is deceitful. All deceive ka ị na-afụ deceit, unless you awakening. So our own here, our role here is to train you and teach you how to awaken the spirit. Mụnwa na onwe m, I can only awake my own spirit, not your own, but I can train you how to do it. It's knowledge. It's about knowledge. It's about understanding. Ndị Igbo so na ọ dị ka ọ dị kpọsa, ọ dị ka ọ dị egoro. Ndị Igbo si na aka onye wetere ka a ga-eji eso ya. Ndị Igbo si na onye kwere chi ya ekwe. Ihe gbasara ifo a na-ekwu maka awakening, ị na-anya na ọ bụ na full moon ka a na-eme ifo, because ọ bụ children, because that children, ndị Igbo si na anaghị amụ aka ekpe na nka. Ọ bụ na nwata ka ị ga-esi wee develop that mindset ị na-ekwu okwu ya, that will help you to guide your spirit. Mana ọ naghị adị njọ werezie aka nri wee kwụọ aka ekpe, maka na aka ekpe agafee n'oge ya. Ọ bụ aka nri ka ị ga-ejizi wee kwụọ ya. Nya ka a na-ekwuzi okwu ya na to give you that knowledge to be able, ị ga-eji enwe ike connect kwa back with your mind, maka na nwa ebini akọ bụ your mind. Gwara ụmụ ya ugboro one ka ihe ga-eme gị mara ihe, nke ọzọ si ọ bụ ofu ugboro, nke ọzọ si ugboro na bụ nke ọzọ si emekwana ya chacha, which is nke ịtọ ka a na-ekwu, na nke ịtọ ka ihe na-atọ. Na nke ịtọ aha bụ the deceiver, na nke ịtọ aha bụ mbe, na nke ịtọ bụ spirit. Spirit bụ the highest deceiver. Once the spirit is blind, or a deceiver, onweghị onye deceiver gị. The deceiver is within you. Go to every knowledge, every science, everything. It will tell you that look at the mirror. The person in the mirror is the highest threat you see. But it's no, everybody. They deceive us. They deceive us. This one do us this. This one do us that. There is nothing like that. Knowledge, wisdom, understanding, and the sense is the key to every enlightenment. It's as simple as ABCD. So if you want to awaken your spirit, Inner Builder Academy is here to help you, guide you, lead you to that road to spiritual awakening. Ihe anụnwụ ụmụazị a kwuru ebe a bụ example of what will happen to you. Your spirit will become the tortoise mbe that will deceive you. At the end of the day, when you get, if you nwụọ ịnwụọ, ụmụ nnụnụ aha will take away their wings. You got to go. All those religions ifru today, religion, government, this and that, their role they play is like ụmụ nnụnụ. They give you wings to fly here on earth. When you die, they will take their wings. Then you will afụ ijiji. You will see ijiji. Ya ahụ ijiji because ị nyụchiri nsị ụzọ. You will see the ijiji. Ị ga-ezu ijiji. Ọ bụrụ na ị nwụọ because you want to go through the back door.
you want to follow become mbe to deceive the life that created itself by itself to know itself, then you want to deceive it. Ọ dịghị possible. It's impossible to deceive the creator because you are the image. All of them live within you. So if you want to deceive you, it doesn't work that way. They will take away their wings. Ị ga-ada ka mbe kurisie ya dụrụ na mụmụ ibe.